Ụbọchị ọma nụ ụmụafọ Igbo, ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma, abalị ọma, dịka o si wee dị site na mpaghara ebe ọbụla isi enenu anya ugbu a. Ife anyị nwere ikwu itinye ọnụ na ya n'uhuruchi a bụ nke a na-akpọ uke. N'agbanyeghị na anyị enyego nkụzi gbasara ya bụ uke ọtụtụ oge, mana na unu makwana na ka ife chi efu na n'igwe ka ụmụafọ Igbo na-eme gịnị? Na-echighata n'ọdịnala. Ya bụ kafa na-echighata ka anyị ka na-enyefa ntụziaka, maka na asịkwanụ na eju na-agaba ọkpụrụ ekiriko ya, asị onye gbawakwanụ ya nyelu nwanne ya aka. Ndewonu ndị be anyị, na-atụfughị oge unu, kedu ife bụ uke? Na nkeji, uke bụ ife ogbochi. Ya bụ ife ogbochi, ife ike, ife anya mmiri, ife afụfụ, debe edebe adị mma, naba anaba adị mma. Enwere ife onye ahụ tinyere aka ga na-aga aga. Ụzọ ya niile bụsi ife ọgbata ufe, ife mgbochi ụzọ. Dịka anyị si wee na-akọwa n'oge gara aga, enwere ọtụtụ ife dị iche iche na-ebutelu mmadụ uke, maọbụ ọtụtụ ife dị iche iche nwere ike ibutelu mmadụ uke. Kedu ife ndị a dị iche iche kwesịrị ibutelu mmadụ uke? Tupu anyị arụtụnye aka, ọtụtụ nwere ike jụọ, kedu onye nwere ike maọbụ onye ka uke nwere ike ịdụ na ndụ ya? O nwere onye uke sọrọ nsọ, ma ịbụ nwoke, ma ịbụ nwaanyị, ma ịbụ okenye, ma ịbụ ụmụaka. Maka na ọtụtụ ka ụfọdụ ga-abụ ha gbaa afa n'isi ụmụ ha, asị ha jee chụọrọ ha aja uke, ha asị mbụ nwatakịrị dị etu a. Gee ntị, o nwere onye uke sọrọ nsọ. Ọsọgide ya bụrụ nwatakịrị ebu n'afọ, ndị ilo na-ebinye eje na-ajụ ese nwatakịrị ebu n'afọ. Ya bụ na ọ bụrụ na ịbụ nne na nna, ịgbadosie ụkwụ ike mara na ngwa ngwa ibu nwa n'afọ, ibido mee gịnị? Chekwaba ya. Maka na nwatakịrị ọwụna na-apụta ụwa maọbụ dịka ịpụta ụwa, ọ bụrụ na akara aka ya marụ mma, ndị ilo anaghị ezu ike n'isi ya bụ nwatakịrị. Nke a wee dịrị gaa dịka anyị si kọwa, uke na-eme nwata, na-eme okenye, na-eme nwoke, na-eme nwaanyị. Onweghị onye ọ sọrọ nsọ. Kedu ka uke ga-esi mee nwatakịrị? Alụtụgo m ya aka na ndị ilo na-eje ajụ ese nwatakịrị ebuli n'afọ, ma ya chọzikwa nke amụpụtagoro amụpụta. Nwatakịrị ebu n'afọ, a na-ebido n'afọ dụbanya bụ nwatakịrị mkpịsị, ọtụtụ agbanwee ha bụrụ nwoke. Ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ si kedu ka o si kwesị na anyị agbanwewu nwa dị n'afọ, gbanwee ya ọ bụrụ nwoke maọbụ ọ bụrụ nwaanyị. Azịza m ga-aza na ya bụ ife bụ na-ebe onye fudebe ka ọ madabe. Mana ka unu malụ n'ụwa anyị nọ n'ime ya ebuka. Ụta nna-ata anyị bụ ụmụ mba Afrịka maọbụ ụmụafọ Igbo, na anyị jiri ike ekekere ụwa nyere anyị were na-emegido mmadụ ibe anyị karịa ma anyị kwesịrị iji wee mee gịnị? Wee mee mpaghara ebe anyị bi ka ọ dị mma. Nke a wee dịrị gaba. Ya bụ na nwatakịrị ebu n'afọ na onye ilo na-emegido gị bụ nne maọbụ nna, maọbụ onye ile achọghọli ka enweri nwa amụrụ ya akarị nke nyanwa, na-ebido n'ụtụtụ mbụ jejube ese nwatakịrị ebu n'afọ, gbachube akara aka ya. Nke a wee dịrị gaba. Etu ọzọ nwatakịrị ga-esi wee nweta uke bụ na achụkata nne na nna enwetaghị nne na nna esi n'ebe nwatakịrị nọ, ma ewezugara ịgbachu akara aka ya bụ nwatakịrị. Nke a wee bụrụ ebe ọ dị n'ebe ụmụaka. Ma nwatakịrị ma okenye, ife ndị nna nna ha meta nwekwara ike ibute elu ma okenye ma nwatakịrị uke. Kịta, kedu ife bụ ife ahụ ndị nna nna anyị ha meta? Geenụ ntị, maka ndị na-asị na nna nna ha eme ife ọjọọ, na nna nna ha bụ ekwensu, nna nna ha ji wee bụrụ nke nwa, nna nna ha ji wee bụrụ nke nwa, mee nke nwa na-agwọ aja ọgwụ. Gee ntị, ọ bụrụ na nna nna gị ha jere ụka, wee jekọtazi ụka wee si na ife eni nna nna ha debelu ji wee bie ogologo ndụ, wee zọta ana ahụ unu bi n'ime ya na ọ bụrụ gị ajọ ife, wee jee bụrụ ọfọ ndị ichie kulisia. Ọfọ ndị ichie anwa akụlisi ga-ebido
gwube onunu n'isi onye ọbụla si na ya bụ ngwuru maọbụ elili ngwuru ahụ wee pụta, nke ndị oyibo na-akpọ lineage maọbụ kindred. Kịta ọtụtụ ogbe dị iche iche na-ejikọ aka ọnụ jee n'obi ha ji wee wụlọ obi, bupụta ngwongwo ndị ichie dị ebe ahụ, jee na-akpali ọmụmụ jee kulisịa, bupụta ngwongwo ndị ichie suo ọkụ, bụrụ ọfọ ndị ichie. Ọtụtụ n'ime ha amaghọ na ha emerụ ntụfu ka ha esuru ọkụ. Ọtụtụ n'ime ha ndị ụka burie jee doziri ebe ha ji eme ife, maka na onye aghọrị ka agbalị. Mgbe unu mechara ụdị ife a, okenye maọbụ nwatakịrị maọbụ okoro maọbụ agbọghọ ọbụla si na ya bụ elili ngwuru pụta, uke dị egwu ga-adị n'ụzọ ya. Etu a ka ife ndị nna anyị ha metalụ si eme anyị ife. Etu a ka ife ndị nna anyị ha metalụ si eme anyị ife. Imebisi ife ndị ichie ji biri, imebisi ife dị n'obi, isu ngwongwo obi ọkụ, imebisi akwari ọmụmụ. Uke si na ya pụta dị iche iche. Uke ahụ bịali omegini ogwuo onunu, bielugo onunu na ngwuru. Ya bụ na onye ọbụla si na ya bụ obi pụta, unu mana abịa n'obi abịa ebisasizie. A sịkwana na ọ bụrụ unu nwa bi n'obi, nọ ndị nọ n'obi ka ọ kwesịrị ide eso. Ka nsuo ya n'ọnụ oyibo, so far elili afọ gị metụtalụ n'obi ahụ, jekwanụ ka unu tụọ alụ ka unu mara ife unu mere onwe unu. Maka na ọ na-ebute elibe na afọ ejuru, ọ na-ebute aka nkụchasị dị egwu, ọ na-ebute ịlịkata alịba ịdaba adaba, ọ na-ebute mmụọ akpọmasị, ọ na-ebute aka ogheri, ọ na-ebute ife ike dị iche iche, ọ na-ebute ohi mmụọ. Kịta akọwasigolu m na ife dị n'uke, ewezụga nke ngwongwo ndị ichie maọbụ ife si n'obi emebiri. Alụsị anwa unu nwere n'obodo unu na-echekwa obodo, kedu ka unu na ya si eje? Alụsị be nna na-echekwa obodo, kedu ka unu na ya si eme? Ụfọdụ esugo nke ha ọkụ, ụfọdụ ụlọ alụsị ahụ adakpọgo, ụfọdụ onwezide onye na-enye ya bụ alụsị nri. Ọtụtụ ka onye ikpeazụ nyere ya bụ alụsị nri kpara alụlụ ana, maka enwezi onye kwesịrị ịnọchi ya bụ alụsị. Ya bụ alụsị wee na-agaghari aka wee na-etinye nke na ndụ ndị mmadụ. Abịa na nke be nna gị, abịa na nke ikwu nne gị, alụsị ikwu nne gị, ndị ichie ikwu nne gị, kedu ka gị na ha si eje? Ife a bụ ife ndị kwesịrị ịrụtụsị aka n'ime ndụ gị. Kedu ka gị na ha si eje? Ndị ikwu nne gị, akwari ọmụmụ ikwu nne gị, alụsị ikwu nne gị, ndị ichie ikwu nne gị, ụmụada ikwu nne gị, kedu ka gị na ha si eje? Ife ndị a ka ị kwesịrị ịjụ onwe gị ajụjụ. Ife ndị a na-ebutekwa uke na ndụ mmadụ. Nke a wee dịrị gaba. Uke so ndị mmiri, kedu ka gị na ndị mmiri gị si eje? Ọtụtụ n'ime anyị na-ekepụ afọ ime, ọsọkwa ya bụrụ nwoke, ọsọ gị bụrụ nwaanyị. Maka ekwughapụ okwu ikepụ afọ ime, ebogo ya nọọ nwaanyị, ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị. Ọ bụrụ na ị nọ ebe a n'inye n'ugo mmadụ ego ji ekepụ ime, ife a na-ekwu gbasara gị. Ọ bụrụ na ị nọ ebe a na nwatakịrị nwaanyị ekepụgolu gị ime, ọsọkwa gị malụ na o mere, ọsọkwa gị amana na o metụta gị. Maọbụ na mmadụ analụgo gị ego n'aka, sị gị brọda nyenụ m ego, nwanne m nyenụ m ego, iwere ego nye mara ife o ji eme, o metụta gị. Ikekwe eri ọ bụrụ na ya bụ nwatakịrị ekepụrụ n'ime bụ nwa kwesịrị ịbụ aka ji ọfọ ma ọ pụta ụwa, ekepụ ya n'ime, ya bụ nwatakịrị ga-achụgide ọbọ wee ruo na-emeri emume kwesịrị ka emeri ya. Ife ndị a so ebute uke na ndụ mmadụ. Ụfọdụ ka ọ ga-abụ ikepụ ume, ụfọdụ ka ndị mmiri so ha anaghị akwado ikepụ ime. Ife ndị a ka ị ga-ajụ. Onye kpatara eji asị onye na-ebi ndụ nyafie isaa n'anya, nyafie aka na asaa n'anya. Ọ bụrụ ị kwesịrị ịda eme ife na o kwere gị omume, aga m ebi ya ịchafụ. Nke kazi esicha ike bụ uke si n'onye ụwa wee rute gị aka. Ọ bụrụ na onye ụwa gị kpara ike, ọ bụrụ na onye ụwa gị so wee jee ugburu isi, ọ bụrụ na onye ụwa gị gburu mmadụ, ọ bụrụ na onye ụwa gị kpaa nsi, ọ bụrụ na onye ụwa gị nwụrụ n'ike, ọ bụrụ na onye ụwa gị nọ n'alịlị wee nwụ, ọ bụrụ na onye ụwa gị nwere mmụọ o ji ụgwọ. Ife ndị a bụ ife na-ebute uke na ndụ mmadụ, na-ebute ejekata ihu ejebe azụ, na-ebute ndaghachi ụzọ.
ọnya ka o ji dị mma na ịnọ ije jụọ ese. Eziokwu na ndị ọgbara igbo ghari ekwezozi isi malụ ndị bụ ndị ezigbo aya na-eme, maka na ife ọbụla a na-eme n'elu ụwa nwere ndị ezigbo nwee ndị dụ ka ọ dị, kama na gị bụ onye na-eje ị na-eje ka ime gịnị ka ifi ya aka na-abụ n'anya. Nke a wee mee gịnị, nke a wee dịrị gaba. Enwekwala uke mmadụ na-eme mmadụ ibe ya, enwere uke mmadụ na-eme mmadụ ibe ya. Nke a bụ nke anya ọkụ na-ebute. Ikekweri ọ bụrụ na ị nwere ụgbọala ịnọ ise, nyanwa nwee otu maọbụ nweredu nke o nwere enwechacha ọchọcha ife ọ ga-eme gị, ọ bụrụ ije gwọbalụ gị ajọ ọgwụ uke dị n'ime ndụ gị. Nya bụ na imekata ebe ị na-azụ afịa ọligokata arịba ọdaba adaba ịma mmadụ ife na-eme gị tupu ị mara ife na-eme gị, ife niile aghasasigo. Ngwa geenụ ntị, abịa n'ịrụ ọrụ ya bụ uke. Ọ bụrụ ka isi rụọ ọrụ uke mmadụ mee gị ka ị ga-esi lụ nke mmụọ mee. Ọ bụrụ ka isi lụ nke mmụọ mee maọbụ nke mmadụ mee ka ị ga-esi lụ nke mmụọ unu mebiri na be unu dị. Ọ bụrụ na nke so gị bụ nke mmụọ emebiri emebi na-ebute, ị ga-ebu n'ụzọ jee kpụchaba n'ana na ịkpụcha ana ikpochie onunu, maka na mmụọ bata be mmadụ obugodo ụzọ bie onunu ahụ o biri. Ị na-akpata ọ na-adanye n'onunu, ị na-agba mbọ ọ na-adanye n'onunu, ahụike ọ na-awụnye n'onunu, ogologo ndụ ha ncha na-awụnye n'onunu. Ọ ya bụ na ịfụ agbụrụ na-adụbu ogologo ndụ, ha mejọ ha kwa mmụọ ịfụ ha ahọ ndụ ha na-agbada. Ha na-anọbụ, ọ bụrụ na ha na-anọbụ ife dụka ọ bụrụ na ha na-anọgo ogologo ndụ ịfụ ha na-agbatu tupu ị mara ife na-eme. Ha ebido nwụwa n'ụmụaka n'ụmụ okolo n'ụmụ agbọghọ ndị okenye ama njekwasị ka ha jee jụọ ese mara ife na-eme. Ọ ya pụtara na ịpụta n'ofu ngwuru n'otu ahụ eni ozu na-abọ ịtọ n'otu ngwuru n'otu agbụrụ, eni ozu ịnọ ise n'otu ngwuru n'otu agbụrụ. Ndị okenye n'ebe ahụ ama nje jụọ ajụjụ mara ebe mmiri si bụ anya bụ opi ụgbọgụrụ, maka na anyị bụ ndị Igbo anyị anaghị agba ọsọ mmiri ma ọ bụrụ na o meghọ gịnị na ọ ligotahụ ebe ọ ya anọ. Ọ mgbe o jidesiziela anyị n'onu ike na anyị afụghọzi ụzọ, mgbe a ka anyị ji agba ọsọ. Mgbe ahụ o mege gịnị, ọ dịgo late na ọnụ asụsụ oyibo. Aga m ekwudebe ebe a. Aka mbụ Ada ndị Gboo, Ada Nnewi. Chebiri na anyị n'oge ọzọ. Ka emesịanụ, ndewonu.